di kedu atukwanyiro. Onye wadi amweru atukwanyiro. Mala wanya. Igbo ganu tio Igbo ganu tio Ndaba ma ofofe ko mwata to nangadan ne ya Gedan mutu ndabai na ọ na-eme oke kwekọ obara ngamati ndị mmadụ ajụ ya na akụba gị ka ekwekọ akụrụ maka na ọ na-eme kwekọcha ma agba Otanu ntu ni Igbo mụrụ nze m ọzọ na anọ m n'obi m n'ụracha owu a nnụnụ mmụọ wee bịakpote m n'ụra sị m na ndị nna nna anyị ha na-akpọ m oku n'ọhịa mmụọ mgbe nji banye n'osimiri ruo n'ọhịa mmụọ ndị nna nna anyị ha jụwa m ajụjụ ha na-ajụ m na ọ pụtara na okenye anọzi n'ụlọ ewu ji anwụ n'ọgbụrụ n'ala Igbo ha na-ajụ m kedu ebe ndị okenye jere ụmụazị ji pịa akụ na-agba udene che na udene wa anụ oriri ha sị m nekere ka ụmụazị si na-akpa nkụ ha ji aṅacha udene si na udene na-atọ ka ọkụkọ ma ndị okenye ekweghị agwa ụmụazị ihe dị iche na anụ udene na anụ ọkụkọ ekweghị agwa ụmụazị n'eziokwu eziokwu na udene wa aja anụ na ọnụ riri udene erigwe amụsu n'enunu ndebe anyị ijiji si na ahụrụ dị ochi nọ n'enu wee nyụ gbara ya nwa nọ na anagharị ọkwa n'ihi ka m ji na-agwa ndị nna nna anyị ha na ọ na-adịkwa mma na-amara nwata atọ ọwụ n'ihu nkume si na-arụtụ ya aka ka ọ na-edo ya anya na ya wee okwu ha na-agwa m na m aghọtaghị ya ha wee kọwara m akụkọ ha sị m na udene bere akwa mgbe gboo gwa Chikere ụwa ya ekwere ka ọnwụ gbucha ndị okenye ka e wee nwee ndị ya na-akọrọ ụmụazị omenala ha na-ajụzi m kedụzi ka ndị okenye ahụ si wee nọ n'ụlọ ndị nze na ọzọ ndị aka ji ọha obodo si wee nọ n'obodo ụmụ okorobịa agbọghọ batara na omenala ọhụrụ wee na-ebi aka na ajọ ọgwụ oke ibubo na-ekpochapụ obodo agha ngwuru ahụ ha wee sị na omenala ka ha na-eme ma ndị nze na ọzọ ndị aka ji ọhụụ ma ihe omenala ekweghị agwa ụmụazị na agwụmagwụ ahụhụ omenala na omenala wa na-achụ àjà ikpe a na-ama ndị mmụọ ha sị m n'ezie na nje egwu obodo na oke agwụmagwụ oke ibubo oke amụsụ oke ogbom ụmụazị na-erikwe n'ugbu a na ọkwa na ngagharị ajọ mmụọ ndị okenye mbụ buje na ajọ ọhịa maka ihe ike ya ajọ ọgwụ na-eme n'obodo na ọkwa ya ka ndị dibịa ugbu a ji ebubatakwa n'ụlọ ka ọ gaba n'ahụ ha sị m n'ezie na ọtụtụ ndị mmadụ ya agbakwa n'ara ọtụtụ ya anwụ n'ike mgbe ihe ndị ahụ emebesịa sị na nọ nwanne ma nwanna na-eme si gbake n'afọ mara maka ihe onye metere maka na ihe onye metere o were isi eburu ha sị m n'ezie na nji eme ka obodo mara na ebere ụmụ mmụọ na-emeziri ezinụlọ ebu oke ọgwụ a ebu oke ogbom oke ibubo a na-abara be ha maka na ezie na ofu mkpụrụ aka rụta mmanụ na ọ ya ezu ọha na eze na eziokwu na ọkwa mgbe egbujiri ka ọ na-akpọnwụ na-agbara kpọọ nkụ ọ dị ire na ihe mmụọ ukwu omeghe n'ụzụ omee n'ọnwa na enunu ndebe anyị akwarịrị egbuo nenu na ya ka nna wee seta okwu nna m gwara m na ahụ ekwu n'obodo na ọ na-egbu okenye ekwu anụ jidezie nwata ntị ike gbuo nna m na-eme ka o doo m anya na oke ọha ọra sị na ọmaghị ihe wee eziokwu n'obodo na ya wee okenye na ọnwụ na ọ dịghị aghụghọ ịma na ọ dị arụrụ ana na-agwa ndị aka ji ọhụ anyị ndị nze na ọzọ m ihe we omenala unu na-agwakwa na ụmụazị nke wee ezie ụcha anụ ntụ na ụmụ okorobịa ibe eziokwu na m awụghị okenye mana gedon m ntị n'ọnụ ngwere ọ narịrị ọji awụzi nwata n'elu gedon m ntị n'ọnụ Igbo mụrụ nze m ọzọ o doro unu anya na nwata ọhụrụ na-asọ nna ya eje n'ihu arụsị na-atụ ụmụ ọgbọ ya ma ihe a na-eto ụmụ mmụọ ụcha anụ ntị unu ndebe anyị edokwere unu anya na nwata ọhụrụ na nne ya na-esu ogiri na ọmụ ijiji anya kpọrọ ndebe anyị edokwere unu anya n'eziokwu na anụ ọhụrụ na ji eze arị enu na ụmụ osisi na-akụ inu n'ọhịa ọkwa n'ihi na anwụ nwata toro na ngada nna ya ka m ji bụrụ oke ekwe mpụta sị ka nduke na ụmụ okorobịa ibe m ọdụ n'eziokwu na ọma akwa asa ahụ ya mara onwe ya ụmụ okorobịa si na wepụkara aka enwe n'ofe tupu ọ ghọrọ aka mmadụ na ọsọ ọgha dị na agwụmagwọ erikakwanụ ije ebe dibịa maka agwụmagwọ gwakwa ya kọwara gị ọfụma ndebe anyị unu gụcha anụ ntị unu ọkwara anụ egbubeghị mbụ ka ama ka esi abọ ọgwụkwa n'ụnụ ụmụazị bidoro agwụmagwụ n'ala Igbo ndị okenye mbụ gwara ya nwoke ọgwụ daa ya nwoke mgbọrọgwụ
ọtụtụ toro ahụ wee nwụ, ọtụtụ dara ibi, ọtụtụ na onwe ha kpuru isi ebe ọtụtụ iruo na ezinụlọ ha nọ jebe ejebe adị mma na adị mma ma ya nwoke ya gwọrọ ajọ ọgwụ anana mmụọ ụmụazị na-atazi ahụhụ ha amaghị mgbe ọ ga-ebi dibịa gwọrọ ọgwụ kwọ na nne ego ya akwa riri egbuo na m ihe ọjọọ jehukwe ụzọ n'eziokwu ndị be anyị gadonu m ntị n'ọnụ omenala esikakwa na omenala dị omimi omenala na-egbu egbu ọ na-azọ azọ omenala adịghị ka ụka ebe a na-ekwu na Jizọs wee onye obi ebere na ọ gbagharagwo gị ihe omenala na ụkwa onye ogwu mara ọhụ etigbuo ya omenala wụ ụzọ eziokwu omenala wụ ụzọ ndụ ma ndị be anyị gedekwenụ m ntị n'ọnụ ọdịnala dịka egbe ọ maghị onye bụ ya ọkwa ya ka m ji agwa ụmụ okorobịa ibe m n'ezie na onye merụkwana ana maka na onye merụ ana na etigbu ya ọkwa so ji ọfọ ya ananahụ ya na-agwazi ụmụ ọgbara ọhụrụ a bidoro ime omenala n'ezie na ụnụ gụchaa ntị ụnụ ọkwa ajụ ha ajụ eri na-ebute arịa arịa nwụ omenala nwekwara nsọ nne emeka odu ụnụ anya n'ezie na arụsị gburu onye na-enye ya nri ka a jụrụ ihe iwu ya ọ na-ekwu na onye na-enye ya nri anaghị edobe nsọ na ya bụ ihe ụrụ akwụ na ọkwa ya wụ ọnụ ma mmụọ ji egbu onye na-enye ya nri igbo mụrụ nze m ọzọ ọkwa n'ihe ka m ji agwa ụnụ na onye ọbụla kwụọ akwa aka ya ọtọ onye ọbụla sokwa nsọ ọdịnala maka ọnwụ ike so ya n'enunu ndị be anyị kwa nna m gwara m na ọ na-eme a na-adụ onye ohi ji ọdụ were obi na-apị mbazi mana nna m na-eme ka o doo m anya na eziokwu na ọ na-eme ihe erighị ogori ọ narị ya nwa na ebe ọ na nwata na-amụ enu na nne na nna ya mụwakwa akwa ọkwa n'ihe ka m ji agwa ndị nne na nna na onye ọ na-adụkwa nwa ya ọdụ onye ọ na-agwakwa nwa ya okwu ada ama tọrọ nna m mezuo na ya hụzie m nwa nya ahụ n'ezie ndị be anyị ya dịba o doro m anya na omenala wo ihe onye metere o buru ma igbo mụrụ nze m ọzọ wụcha anụ ntị unu ndị dibịa nọ n'ala igbo gedonu m ntị n'ọnụ nna m gwara m na ọ na-aka mma a na-adụ ofeke na-ejebe dibịa gwọrọ oke ọgwụ ọdụ si na agwakwanụ dibịa ya na-ewenata aka na nsị n'obodo maka na ihe dị njọ dị njọ ọkwa n'ihe ka m ji agwa ndị dibịa na igbo niile ma ndị na-agwọ nsị agwa aja ndị na-agwọ oke ibubo ndị na-enye ụmụazị oke amụsụ n'ezie ka m na-akọrọ unu akụkọ na ọgwọ na-agọrọ unu onye ọra mebiri be mmadụ bịa ya agbanaghị agharị ndị be anyị gụchaa anụ ntị unu mụ na okoro ọzọ ji ọzọ n'ime osimiri ọkwa n'ihe ka m ji agwa unu na ọ na-eme atụọrọ mara atụọrọ ofeke ọ chọọ ya fee isi n'ọhịa onye mara asụ ya sụọ n'ikwe onye na-amaghị asụ ya sụọ n'ala agbacha ọsọ agụọ maịlị mụ mfe perikoma anọ m n'obodo a na olive no transfer ihe onye metere anyị eji sie wee bụ ndị be anyị dododo anyị ma bịa ka nnawa kene maka na enwere m ọgbakọ ndị ọgbanje n'ime osimiri iji udo ogbu ọja eje ọrụ were kene ọja ka iduru m jewe